ya ụgbọ nwamkpi mana kemgbe esi wike ka nọkwa chọọ ya ka a na-agwa gị na a na-enwe obodo enwe nwoke na ibe ya ha n'ọnụ eme elu ihu nwata amara onye ga-ebenyere aka na anụ amamịrị na aghọta ebere ya taa eji mmakịrị aga Malaysia ka eji biribiri aga Britain ka eji anga aga Angola amamịrị na aghọta ọ dị ego kode ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya na akwụkwọ akụkọ Daily Post. Ya bụrụ na ị chọrọ iso azụ ọkwa nke a ma ọ bụ nke ọzọ na ntuli aka elu afọ 2027 jirikwa nwayọọ gbaa arụkwaghịm ugbu a ka gọọmenti steeti Kano gwara ndị niile ji ọkwa ọhaneze na steeti ahụ bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị ọkpa egbe bandit awakpola otu obodo na steeti Plateau gbagbuo mmadụ abụọ tararam ozu ha yasara ma tọrọ ọtụtụ ndị mmadụ larie. Ndị agha ala anyị amụchiela mmadụ abụọ ji agbara ndị oyi ọha egwu terọrist ama na steeti Borno. Nne m gbara m na m alụkwala nwaanyị na-enwe ya aka ọrụ ka Chike ji agụ egwu kwuru bụ akụkọ na-ada na wao n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 aga m enyere Peter Obi aka nweta tiketi otu Labour Party ma otu pati African Democratic Congress bụ ADC jụ inye ya tiketi ka Dati Baba Ahmed kwuru. Aka kparala mmadụ abụọ na steeti Ondo maka ịma amụma izu obere nwatakịrị dị naanị afọ 3 bụ akụkọ na-ada n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na onye bụbu osote gọvanọ steeti Imo bụ Eze Madụmere agbahapụla otu pati APC. Ọ gwụchala so naanị onye isi ga-ekwu na Tinubu anaghị eme nke ọma ka onye ndị otu pati APC na steeti Ogun kwuru. 2027 ọchịchị otu pati APC eleela ndị otu pati ọzọ na-afagbu ha naanị maka na ha chọrọ ka Tinubu nọrọ n'ọkwa ọchịchị ka otu pati African Democratic Congress bụ ADC kwuru. Akpabio akpadola ka ekewapụta steeti ọhụrụ akpọrọ Anioma steeti kwuo n'isi steeti ahụ ga-adị na Asaba. Otu nwaanyị ọ bụ na steeti Kano amụọ n'ụmụ 5 ebe ka ọ dị gọọmenti steeti Kano agbapụtala ha n'ụlọ ọgwụ. Aka kparala mmadụ 4 maka ime onwe ha dịka Wike iji gbuo ndị mmadụ wayo ego dị 100 nde naira na nde naira 50 150 million naira. Uche ndị bịa mere ha ka Wike a. Ikekwa agụrụ esoro na Wike gụọ egwu ọ na-agụ give me. Enye ndebe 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 give me Uche ma ihe na-eme give me Uche ihe awụ ihe na-eme ebe nọ mana agbakwanụ mbọ na-agbashi ike agbalikalịkalịkalịkalịka na-agbashi ike mana mmechi elu m ala gesikwa na enwe ihe m na-eme mana Chineke lewe gị. Who are you in that body? Come out and challenge me. Kedu onye na-ekwu ihe a? I beg your pardon. Uche ya ndị dashi mee ka Wike napụ ndị mmadụ 150 million naira. How? Ọ dị ego ike egboro. Ọ na-emekwa Ka ọ dị nwaanyị ọma otu nwaanyị ọgwụ na steeti Kano amụọ n'ụmụ 5 otu mgbe. Amụọ n'ụmụ 5 otu mgbe aka na-awụ. Nwaanyị ọma Uche leenụ. Ụmụaka na wọta. Oji ume eme ọgọ. Ozugbo gọọmenti steeti Kano na-anụ akụkọ a pịam agbara gasị hapụrụ anyị bil. Ọ wee hapụ bilu naanị nyekwa n'aka na ịzụta milik na ihe ndị ọzọ a ga-enye ụmụaka ndị a.
Oh, ha ga-enye aka ebe mana a dọpụtara ya ịmụ nwa na ụdị amakakwa ọmakakwa ịmụọ ya otu mgbe siri aka ga-esere ụkwụ siri aka you know gaa ihe nọ bench jee nọrọ onwe gị bench gị na di gị maọbụ nwunye gị akụrịsibe 5 children otu mgbe otu mgbe Heka ogene. ga-apụta ya gị ya pụta ya sị ngwa ya akwụkwọ nsọ emezuola m ihe ị gwara m amụjuola go into the world and multiply n'ịmụbaala nke gị wow ọ bụ ihe Chineke na-eme Chineke imeno akpabio akwadola ka ekewapụta steeti ọhụrụ akpọrọ Anioma steeti kwuo n'isi steeti ahụ ga-adị na Asaba chụtela Anioma aka nọkwa na-ekwukwa akwụkwọ Anioma eche ma banye na otu eshiri ọsha ihe a mbụ na banye na ekewapụtala ya ime ihe mere m ji achị ji ata m ike gbọrọ ka okwu a ka ọ kpọrọkwa na-abịa maka na okwu ekewara ịma ọwụwa akụkọ ọ bụ ihe doro anya na-abịa n'ihe gbasatara steeti ala Igbo na ala azụ South East na-eme gịnị na ala azụ enwere ha steeti 5 ndị ọzọ nwere 6 ndị ọzọ nwere karịa asị ngwanụ ka enyekwuo ha otu steeti ji mee ihe a na-akpọ ka enweta ihe a na-akpọ balance ọ dị nhata o nwere nke na ịsọ equilibrium oke ọ ga-abịa ihe mere eji sị ka ekewapụtakwu steeti ọzọ nye South East mana ugbu a akpabio apụtala kwuo na ya ma ga-achọ ka ekewapụta steeti akpọrọ Anioma steeti were Asaba nke steeti Delta mee isi steeti ahụ ama m na-aghọta o nwere ihe na-aghọta n'ụtụtụ a but with the look we know the George wee bụrụ ya ike gbara God Tati Baba Ahmed agbala Peter Obi na ọ dị njikere inyere ya aka inweta tiketi otu Labour Party ma otu pati African Democratic Congress bụ ADC jụ inye ya tiketi Tati Baba n'omi isiela Peter Obi Tati Baba uche ọnwa ụtọ ga-eji kpụrụ Peter Obi kpụrụ ya nọ n'otu kpọghachite ya na Labour Party ọ ga-eme ya nwoke ọma tọpụrụ etọpụ o ji ogologo eme ọgọ ọya maka m n'elu nwoke a mara mma ịhụkwana ya ijikwa ka o si ekwu okwu ịhụkwara okwu na-egekwa ya ntị oh my God ị na-ara ahụ gị fọlụ ya ka ọ dịla anyị na akwụkwọ akụkọ Punch mahadum Benin bụ University of Benin maọbụ Uniben n'aha mkpirisi bekee aghọpụtala nwa amadi aha ya bụ Bimpe Omoyiwola dị ka onye rejistra ọhụrụ mahadum ahụ bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na akpọpụla otu nwoke ọbụ na steeti Anambra bụ onye na-amụ ọrụ n'aka mmadụ n'ụlọ ikpe maka iji aka odo pestụl kụgbuo onye ọ na-amụ ọrụ n'aka ya ndị obu egbe awakpola otu obodo na steeti Kebbi gbuo ndị ọrụ nchekwa 10 ozu ha yasara uche no dey fight mana a na-egbu mmadụ steeti jide okwu gị ka anyị gaa na akwụkwọ akụkọ The Statesman onye bụbu osote gọvanọ steeti Imo bụ Prince Madumere agbaala arụkwaghịm n'otu pati APC bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Statesman na ya bụ otu akwụkwọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na PDP dị n'otu onweghị ihe dịka nkewa n'otu pati ahụ dịka ha gaji inwe ọgbakọ ka Wike kwuru a ga-egbu otu nwoke ọbụ dị afọ 21 site na mkpugbu maka igbu onye ọ na-arụ ọrụ onye nke ọzọ wụ ya o riri aka ọdụ kugbuo ọga ya akpọpụla ya n'ụlọ ikpe ugbu a onye ka elekwa onye ọ na-arụrụ ọrụ ọ gịnịzi ọ dị ego ike agwụla nwaanyị ọma Madumere Prince Madumere mandate ọ pụọla na mandate ya masị ike APC abụla ya mandate anyị ka nọ na ya ka ọ gbapụrụla si na ọhịa gị na onye nọ talk your own uche gị nwa na onwe gbahapụla na mandate Clara nwoke ọcha talk your own lekwa bel abịa adịkwa m mma n'ụtụtụ a ruo nke gị uche atisemi and you dey the same mandate agaghị m agba gị ebe m nọ biko kwuo nke gị nye m efe ka
ka ọ dị Igbo mụrụ nze ma mụ ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọva ejighị ohere jee ṅụrụtụ mmiri ma kwacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi anyị ga-abịa nnọọ leba ya anya bụ isiokwu agbadoro ọkpọ n'okpu nwa Soludo bụ nwa ya nwaanyị aha ya bụ Adaọra Soludo kwuru na Tinubu emeela nke ọma na ọchịchị ya na o kwesịrị ịchị ha nke ugbo abụọ. anyị wee na-ajụ gị sị ị kwenyere n'okwu a nwa Soludo kwuru? ya bụrụ na ị nwere ọsịsa soro ibe gị gaa Facebook gaa YouTube zibatara anyị ozi anyị lọghachie ụdara anyị tanyere eze anyị ara ya ka ọ dị dadarara agagharịkwala agagharị. Update, update, update. Are you ready to ace JAMB, WAHEC, and NECO? Meet Honorable Inyaka Promise Chidera, aka Update, the leader with a vision. With a first-class honor from Futo Oweri, he got the secret to success. Join Honorable Inyaka Promise Chidera's free prep classes.
our president is doing perfectly well. We will vote for him next time. Oh dear. I mean, what? Ike gwara onye kwuru nwa nwaanyị Soludo bụ nwa ada Adora Soludo. Ya bụ nwaanyị apụtala kwuo okwu gbara ndị mmadụ ya ree mere ụfọdụ ndị ji wee sị pardon, ụfọdụ asị yes okwu gị omedena ya maka na ụwa anyị nọ n'ime ya o jupụtara na ndị kwe ndị ekweghị ọsọ ndị owende. Nwaanyị Soludo bụ Adora Soludo, ya bụ nwaanyị apụtala kwuo na onye isi ala Tinubu na-eme nke ọma n'ọchịchị ya na o kwesịrị ịchị ha nke ugbo abụọ na ihe agba n'aka eji ya enyo ele ya. Ihe a ka nwa nwaanyị Soludo kwuru Adora Soludo. Ị nwere ike ịma ya, ị nwere ike ịga ya ama ya. Ịma ụdịrị okwu dị otu ada anyị ewetakwana ya n'ụlọ nzukọ ihe omume anya bụ nzukọ ome Igbo nwee ike yọchaa ya wee yie ya pịa ya aka mara ma nwere ihe anyị ga-apịpụta ya. Mere anyị ji ajụ gị bụ onye na-ege ntị n'ụtụtụ asị ikpenyere n'okwu nwa Soludo kwuru. Kedu ngalaba ị chere na Tinubu mere nke ọma? Ọ bụ n'okwu gbasatara ọdịnamma ndị ọrụ, agụmakwụkwọ, ụlọ ahụike, ọkụ latrik, ọnọdụ akụnụba ka ọ bụ okporo ụzọ? Onye isi ala merela nke ọma kpọọ ya aha live ọ dịara gị mfe ide easy for your side bulie gị kpọọ ya aha ka okwu agba ihu bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị a bụ 0911 20022 0911 20022 maọbụkwanụ 0707 454 1014 0707 454 1014. O wee bụrụ ya kpọbata gbuo okwu gị nkenke egbula oge. Ịbọọlachi Uchenna Clever Ọnụọha. Ịbọọlachi Clara onye eze mkpọka. Ịbọọlachi Uchenna aha m bụ Ken Iwuchukwu. Ajụjụ a na mgbe ụtụtụ a Tinubu o mere nke ọma dịka nwa Soludo si kwuo. O mere nke ọma n'ezi asụsụ. Tinubu emeela nke ọma na Naịjirịa. Nke mbụ, Tinubu kwere anyị nkwa na a ga-enye anyị ọkụ mgbe ọ na-achụ nta nkwado. O nyere anyị ọchịchịrị. O mere nke ọma inye anyị ọchịchịrị. Ọ bụghị ya. Nke mbụ. Nke abụọ, Tinubu wepụrụ subsidi ma mee ka anyị nọrọ n'ahụhụ. Fuel anọzi 1,400 naira. Ọ bụghị ihe ọma. O mere nke ọma. Tinubu na ọchịchị ya ọbara na-erugharị n'ebe niile dịka egbuchiri ndị mmadụ. Ya na nwunye ya ha ebilie gawa UK. Ọ bụ ihe ọma ka ọ bụ n'ihi na onweghị ndị ọ na-achị. Tinubu mere nke ọma n'ihi na ọ bịara ịchị anyị abaghịzie n'agụrụ na-anwụchi dịka ọkụkọ n'ụbọchị niile. Tinubu mere nke ọma. Tinubu mere nke ọma n'ọchịchị ya ebe ndị na-eyi ọha egwu na-awakpu ndị soja anyị na kampụ ha na-egbuchi ha a na-egbu ndị mmadụ everyday na-ekinapụ ndị mmadụ everyday. Onye sị na Tinubu emeghị nke ọma, biko iwe na-ewe m n'ụtụtụ a n'ihi na Tinubu mere nke ọma karịchasịa prezidenti ndị ọzọ niile. Otu akọrọ ha m n'ọnụ, aha m Ken Iwuchukwu, onye nwe m nọnyere unu taa. Ndewo, ya gaziere gị nọ. Ịbọọlachi Ọgụuche. Ụtụtụ ọma. Ọwa Darita. Nwaanyị ọma ịbọọlachi. Adị m ka nwaanyị si adị o. Ikonu, ele mgbe ojezuru obodo ga-agakwa n'ọlụ? Ọlụ. Kedu ebe ọ wụ n'ọlụ? Eziachi. Eziachi dị n'ọlụ. Eziachi ọlụ. Ndewo. Ahụ m onye Eziachi ọlụ. Gaa n'ihu.
biko nụ ihe a nwa Soludo kwuru ọhịa si ya kwuo ka ọ dịra kwuo ma ọ nọ na Naịjirịa hụ ihe na-eme na Naịjirịa na ahụ dị m otu m si aga ahịa mmeshin ahụ ga-ahụ mmeshin m na-agba mmadụ pụta ya bịa sị m na onye a mere nke ọma legodi otu ndị mmadụ si anwụchi lee ihe gụpụtara n'ụtụtụ a every blessed day a ga-enwerịrị ihe a ga-akọ stori na-enwe isi n'ọdụ ya onye a na-akọ na Naịjirịa egbukwa atụrụkwala lelu ndị agha anyị ka a na-egbusi imajin ndị agha ka a na-egbuzi egbu ọnwụ ihe na-enyere Naịjirịa ọ bụla ka ọ ha m n'ọnụ biko ihe gaziere gị ozi a kakwala nkụ na Facebook anyị ahụ na nke gị na mbụ Dalemman Major Chimdi Ebube ọsị good job na na-eme nke ọma ya gaziere gị ibe ugwu egbula m ọsọ ụtụtụ ọma uche na Clara isi Federal Polytechnic dị na Nekede zibata ozi gị isi ozi okwu a nwa nwaanyị Soludo bụ Adaora Soludo kwuru n'ihe a bụ okwu ndọrọ ndọrọ ọchịchị na Tinubu abataghị n'okwu gbasatara ntuli aka elu emere na Anambra mere na ya ji nweta ha mmeri n'ọwa ihe mere ha ji pụta jiri nwayọọ na-arụ na Tinubu ọrụ na ọ maghị ihe ọ na-eme na Tinubu the worst president enwere na Nigeria n'ihe mere o ji ekwu ihe a bụ ihe a gwara ya si ya ma egene kwuo anyị ahụ na nke gị Chieme na ọsọ ụtụtụ ọma uche na Clara n'okwu ahụ nwa Soludo kwuru adabaghị adaba ọkwa ị na-aghọta na ị chere na o bilọngụrụ na noodles generation anyị ahụ na nke gị Oke Sima ọsọ ụtụtụ ọma na nwa nwaanyị Soludo ka bụ nwatakịrị na ọma ihe Naijiria na-agabiga na ọ ka na-eri mama thank you na-asapa n'ahụ n'afọ ọ chọrọ ka o tere ndịwa anyị ahụ na nke gị Okorie Judith ọsọ ụtụtụ ọma Eko FM ndị ọma aha gị bụ Chinonso anyị si ọkpụ ala nazi ịsa anyị na-elu uku amazing na enwe nice working day ahead ndewo anyị ahụ na nke gị Tony Chukwuemeka ọsọ uche na Clara ụtụtụ ọma na udo dịrị anyị na ịhụrụ okwu ahụ nwa Soludo kwuru na ọwa okwu ndọrọ ndọrọ ọchịchị na ya bụrụ na nna ya enwetaghị mmeri ichi nke ugbo abụọ na ọ gaghị apụta ebe a kpụwa ya bụ ihe ọ na-ekwu ịbọọla chi ewo nke akụchapụla ọ na-ebe ahụ ngwa na gbalịa kpọghachie ikuku na-enye anyị nsogbu n'ụtụtụ a gaa n'ihu Uche Magrama n'ụtụtụ ọma ka lee bọọla chi nwoke ọma Yes, brother, you want for Bo. I'm calling from Mechanic Village, Georgie. Uche. One very job for Yasi Apaka Hawa. Ew. Even Ania, one salute Juanina. Jesus direct way. Play music and Nigeria, the Manada, the Papiano, Lepisi. Oh, yeah, we have not chopped in here. Mawugia. Kedu kwani ihe Tinubu na kedu we save Nigeria's life so we make an iri for kedu do otu ha no la confession na hala ya no tono diko ye minister of power akuge so one Soludo say na Tinubu mezige akwa wa nwa ga no result 2027 so one Soludo kwuru gosipụrụ m na ọ ga-emekwa ka nna ya because nna ya was one of my boss and again okwu a nwa kwuru na-egosipụta that na ọ bụghị sọsọ ndị na-aṅụ mkpụrụ mmiri emegheri enwekwe ndị lala aṅụ mkpụrụ mmiri ka emegheri I see the man Brodoyo nwafọ Bowu ndewo Brodoyo ya bụ chere obi gị adaala tim yam ọ na-ama mma mmiri ndị vileji m ka ọwọ gaa n'ihu nye aka na Facebook anyị nwaanyị ọma ozi nke si n'aka Ozigi Marcel si mgbidi ọ si okwu nwa Soludo kwuru okwu ahụ dịka iji okwu o jiri nnọọ kelee onye isi ala maka otu o si hapụrụ otu pati Abga ha bịa nnọọ nwetala ha ọchịchị na steeti Anambra ọsọ anyị agbalịala ndewo o wee bụrụ ya gaziri gị Ozigi Marcel ịbọọlachi ụtụtụ ọma ọ Maazị Ifeanyị Sunday
Ndewo. Esi m Enugu steeti were na-akpọ. Okay. Biko ihe ntolite ọnụ na... Chere kene ka anyị ghọta ị nọ n'Enugu ugbu a. Yes. Ndewo, ngwanụ gaa n'ihu. Ihe ntolite ikwu na ihe agbara aka n'ezi enyi onye ga-asị na Tinubu emetara ọfụma ka Tinubu bịara Anambra na si ekwenye nkwa na onye steeti ya nwere arịtọn ọrịa fedra soro onye kwesịrị ka okwu oyi o na-ekwu because mgbe Tinubu bịara Anambra na si o kwenye nkwa na a ga-ahapụrụ Anambra ga-enye ahụ arịtọn ọrịa fedra soro onye m hụrụ kwuo na ya Tinubu mere ọfụma na were gawa. Ndewo, ya gazie gaa n'ihu nwaanyị ọma na Facebook anyị. Ozi nke a si n'aka Paul Okwuchukwu Nnọham. Ọ sị na ya si Ọjụrata na-ekele Uche nakwa na Clara nwaanyị ọma. Ọ sị ya dịrị anyị na mma. Ndewo. Princess Thelma Obijiro ọsọ ụtụtụ ọma Uche na Clara na onye kwuru date na onweghị ihe o nwere ịgba nwaanyị a. Ha gaa n'ihu towe Jagaban maka na ha hụrụ ihe ha na-eri ebe ndị a na-achị achị ji ezi ekpe ekwere o wee bụrụ ya. Uche Ụkachukwu ọsọ ụtụtụ ọma Papa Ebube na Ada Zion n'obodo anyị abụọ hụrụ obodo anyị abụ Naijiria ọ gwụchaala naanị Chineke ga-azọpụta anyị na onweghị ihe ọzọ o wee bụrụ ya ka anyị lọghachie na ekwentị anyị na ụtụtụ a. Ịbọọlachi ọ gịnị na-eme ọ n'ebe ahụ ị ka nọ ya ikuku eburula bata 18. Ịbọọlachi Ịbọọlachi dịka dị ọra mma. Ndewo. Asalugo nwaanyị ka esi mere. Adị m ka nwaanyị si adị ụtụtụ ọma. Uche onye gịla na-ekwu maazị Godfrey Ekesi makwa akụ ma kpọga. Ndewo. Uche o nwere okwu mmadụ na-ekwu asị elufu okwu onye kwuru okwu. Mana ihe eji ka aga m ekwute elufu onye kwuru okwu a bikọta ihe nwatakịrị na-arịbe pụzu eze. Ọ karịa izgebe na tebụl. Eche m na ya na nna ya ericha ahụ n'ori rijucha afọ anụ agba na tebụl ya raụndụ n'abalị ya na agwa ya sịadị n'ọtụtụ ya tiga ọnụ kwuo ihe mana o nwere ọdị okwu mmadụ ga-ekwupụta anyị ele m anya nye onwe anyị na-eji kredit akpọ anyị akpọ aka enwe eche m na ndị Anambra dị ka aba akwụrụ ha one chance moto one chance aka aghọọla ọchịchị nna chima ada chima ọkpara chima ya fọgọ ka mede echi lele ị ga-ewepụ anya ha mede n'ụlọ ekwuru chilat na ọchịchị ga na ọrịkwa mma ebe nwa anaghị ga-eguzo na bọs stọp otu ụbọchị chee moto anwụ acha ya elekwa ihe jikọ ga-atọgharị mma Uche mgbe ọzọ biko gị wepụtara anyị okwuchi okwu ndị kara aka wepụtara anyị aka nwa ekwutudo ezorikebe mama tankyu ya gaziere gị nọ nwoke ọma nke akụchapụla biko gbalịa kpọghachi gbaa n'ihu nwaanyị ọma na Facebook anyị. N'ozi nke si n'aka Collins otu agwụ bụ ya na-etu motion o sikwa n'ime polisi bata ozi ya n'ụtụtụ ọtụtụ ọma ndị enyi m Uche na Clara na ndị na-ege anyị ntị ọsọ ọ gakwa na-ata nwa gọvanọ Soludo bụ Adaora Soludo maka na mpa ya wụ gọvanọ maka na onye mpa ya wụ gọvanọ enweghị ihe gbasara ya na ịta ahụhụ na ghọta ụtọ ndị a na-achị achị na-ata ọsọ chọkwa na ihe o ji kwuo okwu ahụ na ọ chọrọ ka ndị mmadụ mata onye ọwụ ime Uche amakwa m ya onye ọwụ maka m na-amata Adaora Soludo ọ si ya motion si Imopoli ndewo n'aka si n'aka MC Freedom Amaobi ọsụtụtụ m Uche na Toma Uche na Clara okay asi awu Freedom testing si Old Road naked Zibatozia si Old Road naked Zibatozia okay Freedom si Old Road Zibatozia o si ka ihe ya bụ nwada na-ekwu maka na ka bụ obere nwa etokwala etola gị se Ịbọọlachi Uche na Clara na Ịbọọlachi. Ịbọọlachi. Uche na anaghị akpa enye goolu. Gaa n'ihu. Clara nwaanyị ọma Ịbọọlachi. Ịbọọlachi nwoke ọma. Mmadụ n'ugbo ọ bụrụkwanụ jide ego gị. Onye adịghị agọtabeghị ya mbụ. Ọ chọpụ ihe ọ ga-eri mgbe asị ama ihe ahụ ọ chọrọ iri adịghị. Ọ chịpụrụ ma ụdụmala ụlọ ọ chọrọ iji buru ya nna ya adịghị achị ha ọchịchị na-achịcha ihe ndị Tinubu ya atụmabegidewe ndị Igbo ka wasịmashedi ụmụ Igbo na Ọnịcha ekeleghị ya nke obi niile wụ na ezi na ya ga-achị ọchịchị mana ebere na-emere m ya maka na onye Igbo ka o nweghị mgbe a ga-enye onye Igbo here echi
ihe ndị Igbo chetara ewu ire nwanne ha otu ụzọ Kalụ mere ihe niile o mere na a ga-enye ya sineti prezident ọzọ mere aka ka ụmụaka ka echiche ndetere Soludo ebumnobi ya ha ya na nwa ya ji ekwu ihe ọbụla gbasara ha na sọpọtụ Tinubu ha chebiri aka nke ha chezo katewa ọ gwụchara ihe m mere gwa ndewo ya gaziere gị nọ ya bụ chere obi gị adaala ụda ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ asị ọta mkpubido fichawa ọnụ gị mara na afọ ejuwele ya ebe ọkụ nyụrụ sị wụsara ya ọwa ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọd na nnọkọ anyị na gị na nke mgbede taa n'oge na-adịghị anya ndị ọbịa anyị na ha ga-anọrọ ga-eji nwayọọ nwayọọ batawa abịa kọwara ọnụ ihe kpọrọ ha ije o wee bụrụ ya n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịla agagharị anyị lọghachiela anyị le ndị ọbịa anyị emekwala ngagharị Echo FM